I'm from Manita. I from Anambra South Central Manita. And then the man of Mao. IPOB. One big family. I'm from Wago. No, not for Goddamn. Mama Shafa. Yes, I don't know what's that. I can check it out. Get here when I'm not going to answer the child. Here I'm not going to answer. Yeah, but where ya? Oh no, we're going to answer now. You go. No, I'm not going to your mother. This is not. No matter. No, I'm not going to yes, here. IPOB. And this family, I'm not going to. For an hour, you're going to for where I'm going. But I'm not going to make any. No, I'm not going to answer. But I know what so. Only but a father. Only but an hour, no, on your son, I shall have a father to her. IPOB. But I don't think more than a while away at the game over. Only come out once of that. It is I never was no wine. But I won't leave world. Elijah got yourself. Elijah, I'm not going to go, sir. IPOB, one big family. And I am digging, I won't leave. I won't leave. I will do this. I'm watching the war. One day, something over. Where is the war? Oh, I'm going to get there. Eke, chukwu okike abịa mapụ ime niile. Eke ebe ihe. Ọ mụ na gị nwere oye. Mụ na gị nwere afọ, mụ na gị nwere gịnị mkpọ. Ụzọ ihe na ka esi ke mmadụ. Ụzọ ihe na ịnwata na mmadụ mmadụ agaghị adị ndụ. Udo dị n'ụlọ. Udo dị n'ụlọ. Anyị bụ ọtụtụ ndị mmadụ na-asị Igbo afọ onwe ha n'anya. Mana onye Igbo ga-akpọrọ onye Igbo. Ọ gbara odibo. Ọ mesoro m jebe gịnị bido ya ahịa setụlụọ ya. IPOB, when I like you, one of the very bad Levi, going to Atu, the rest, good one, you may have went also in your video, everyone had their beginning, really. I can't know where they're making Navarego, or I will be one more than a beginning now, one more beginning, or Valite, or one on your beginning, on your nephew here. Why do you watch your mama? You wait to know. You don't know. Maka anyị bụ ndị IPOB onye mmasị Nnamdi Bukanu bụ onye ndu ha n'eziokwu Nnamdi Kanu maka na ọ bụ onye Igbo anyị na-eleti anya anyị bụrụ Baịbụl mụta maka Mesaya mụta maka Jizọs tata anyị na-agbara na-agbatu Mesaya bịara tata ọtụtụ n'ime anyị ebeghị agbagati azụ Nnamdi Kanu bụ mmụọ Nnamdi Kanu bụ onye eluigwe gwara m ebe ọhụrụ dị esi epo Naga murani gini, onye asọpụta ọ ga-abịa wee sọpụta mụ na gị maka mụ na gị bụ nsogbu oke abịa ma onwe onye ọzọ n'ụwa agụ ụwa niile gburugburu onwe gị a na-erigo gwara nna abụ mụ na gị bụ onye Igbo onye gboo ya ka eji nke anyị na anyị dị iche si nwanne gị dị iche n'ụwa niile ka ọ nwere ihe iji iche n'ụwa niile a na-eji mụ na-asụ na onye pụta na corona virus dịka asụsụ ya n'ụlọ Igbo onye wee na-eme ndị egwu ndị ọcha oh my God ndị China wee yetu pasị ndị be anyị n'iro ndị be anyị wepụta ụsa na ha mmiri na-eso ọ sị ka ojikọ ndị be anyị ka ndị be anyị mee gịnị ka ha kọnta aja disease a ndị Igbo wee nọdụ mmiri na-ama ha oyi na-ama ha ka a nọtụ ife na-anọsịa onwe onye n'ime ha butere ọya ndị ọcha nọ n'ụlọ onye nke anyị suutu oyi suutu sa banye na suutu banye na suutu banye na suutu si ha na-akwata ahịa nwa bụ gịnị ọya ka anyị ji bụ ndị Igbo anyị dị iche n'ụwa niile nwee ndị dị ka anyị n'eziokwu tata ndị ọcha butere anyị nsogbu ha bụrụ okpuru ụka bụchisi everywhere bụrụ trọk bụchiere anyị ebe niile anyị were na-ahụ ka ọkụkọ tupu mbụ onye gboo bụ onye Igbo
ga-anwụ n'ihu gị tupu nwa ga-anwụ n'ihu nna ya nwanne nwụrụ mmụọ mere ihe onye a ga-ajụ eju ese ka ajụ ese kedu ihe nwa ji nwụ ajụ ese ọfụma ọfụbanarị ya ahazi ọnọdụ ahụ bụrụ nwa bụrụ mere ife ọjọọ ọfịa na-ajọ ọfịa mata ka bụrụ na nna ga-anọdụ nwa ya nwụọ o buru tebụl debe efere naanị food a na-apịarị ego ọ na-anọ na-ete daba maka na emebisigo be anyị alaba anyị mere gịnị arụgo alaba anyị adịghị asọ dịka eluigwe si dere ya n'oge mbụ ka a na-enwe ndị nze a na-akpọ ndị nze Pita ndị nze adịghị ọsọ enwezi ndị nze maka na mbụ tupu onye ga-echi echichi atụ onye nze o nwere mgbe ị ga-aba n'ime ya ga-asị asị ị ga-anụ n'eziokwu ifedo ji si n'ọdụ ifedo ji si n'ọdụ gịnị na ọ dị oji tupu mbụ onye nze ga-anwụ egwurugwu ebe gịnị ehie n'igwe maka na onye nsọ na-ebe gị n'ala gbata atasi ka ezi onye dị nsọ ndị na-echichi nze kịta bụ nze arụrụ ala ya maka ndị ịba ndị na-anụ n'obi ndị ọjọọ ihe mere ga-eme gịnị egbuo m onwe m nwaanyị bido ngwa ngwa gị ahụ nwanne ya gbara anụ abụọ na m dịka ọgbakwara gị ọ gaala ụmụnna tinye ndị na-etinye mmanya ndị na-elekọta ịba anya ndị na-elekọta obi anya anụdị ebe anụ aka azụ agwa ya nwaanyị ọ na-adịghị agwa na ọrafel nwe ebe nwaanyị apụ ebe na ọrafel nwe ebe a anụgo gịnị aka azụ ọ bụrụ oge mbụ onye uze meyo nwụọ maka ịta aka a na-ebuzi ibe ahụ ihe nwere ndị uze gị ndị arụrụ ala onye ka eluigwe ji sịrị maazị Nnamdi Kanu Nnamdi Kanu ebe ka odozisi ihe na-emebiri emebi emere ọtụtụ ihe n'ala Igbo ndị Igbo na-adozighị ọnọdụ ndị Igbo ndị eji ama atụ ebe ji sịrị maazị Nnamdi Kanu onye agbara bụ n'afọ Igbo Igbo ọma abịa na Jerusalem a na-akụkwa atụrụ anyị so na ndị nwere eze ụmụ Igbo so na ndị nwere eze nwee ụmụ Igbo so na ndị nwere eze nwee anyị so na ndị nwere eze nwee ụmụ Igbo anyị so na ndị nwere eze anyị so na ndị nwere ama ekwuwe anyị so na ndị nwere eze nwee ụmụ Igbo anyị so na ndị nwere eze nwee anyị so na ndị nwere eze nwee anyị so na ndị nwere eze nwee anyị so na ndị a na-ekwu maka ha anyị so na ndị nwere eze nwee ụmụ Igbo anyị so na ndị nwere eze nwee anyị so na ndị nwere eze nwee IPAB anyị sị ndị nne gịnị ndị nwa na-ese n'eziokwu ọnwụ ihe ga-ekwu ebe akịta ọtụtụ n'ime anyị na-anụbeghị ọtụ ga-asị ọ bụ na onye ya kọrọ ihe ọ na-amaghị asụsụ Igbo ka a na-asụ n'eluigwe adịghị asụ English n'eluigwe adịghị asụ Yoruba n'eluigwe adịghị asụ Fulani n'eluigwe adịghị asụ Hausa n'eluigwe anyị sọ ndị nwa na-ese anyị bụ ndị Igbo anyị bụ iche nwa niile agasị enwe nwoke ndị dịka dịka anyị n'ụwa anyị bụ ndị Igbo ọ mmehie anyị mere mmehie nna nna anyị mere na eji nọdụ ọnọdụ ata ata ọ bụ na ọ bụ ime ya ya ga-anọdụ n'ọnọdụ ata ata ndị Fulani egwere anyị na-emeri esoro ha ndị Britain egwere anyị na-emeri esoro ha na mbido ọ bụrụ na ndị ọcha riri anyị eri ndị ọcha hụrụ mụ na na-aṅụsị anyị mere egosi anyị na mmadụ egosi anyị na nsị ka ndị ga-efukwa onye ọcha jiri iri taata ọ na-agbapụtasị who discovered River Niger kedu onye discovered River Niger na papa discovered River Niger bụ ya nna nna m agịrị esu River Niger discovered River Niger bụ onye ọcha wee bịa mgbe paaki ọ bụ onye Igbo mgbe paaki ọ bụ onye Igbo ọ bụrụ ile gị mgbe paaki ime gịnị tado n'akwụkwọ ndị ọcha anụọ na mụ na gị n'eziokwu Nnamdi Kanu mepere anyị anya amaghị na ihe ebe na-abụ Port Harcourt ihe ka anyị na-amị ihe nọ na-abụ ya ma mgbe ndị echezi ka ezi ka ndị asasa Port Harcourt ọ ga-ere ọtọ mgbazi Nnamdi Kanu mepere anyị anya ọ ma na afọ ha bụ gịnị igwe ọcha ọgwụ nwoke igwe na Port Harcourt
almost begging to left. Omo ya na no wa ke chop that fanda. And how no one was the now what he was not a begging about his back on her. You know, he doesn't even know one kind of make a plan. I won't then do China. What the Mahiwaha. I don't know how the only body or on your body and go we don't know to you. However, I said I was going to have oh, was in the way of Pemona. Macamo came in on your young oh, to look at that, St. Bridget, St. Louisa, St. Vicente Paul. No, they would have 100 years of no time about that. Oh, I live when I took her. And when that is the one sentence, or yet I should. And when I said, I was a sick body. Or he even have one, I can't for you when I sent. Or some doctor sent doctor and have how you want to know. There's a more shata. Now the man of the book, I am beginning, I am a model. I am is not the other on the youngest of time, we're beginning, where the tata, where the panya, and I will put up. Then my young ever. Never higher than what you are. My Bobo Gala, nothing I am again. Now, but also the hedge of Tata Monaga to. But go don't want to come over Mogan. Manu Bashiri, Unwaka, we're beginning, what if I not have? Or the easy. All I did the Bana Biafra. So, all I did the Bana Biafra. So, no, let's go 3 months last night, you know, one way talk, you will put up in Divo. On way to nobody knows that I can know. No one definitely and there's someone that again only finish here. From Baraka, when no cargoes, no honey woman, to put the car be a map premium. I don't know. Holy, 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 Nandekano, Sanoda Savior. Holy, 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 Nandekano, Sanoda Savior. Holy, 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 Nandekano, Sanoda Savior. Is another say, holy, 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 Nandekano is another Savior. Holy, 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 Nandekano is another Savior. You need a Zuroke, Nala Biafra. You need a Zuroke, Nala Biafra. You need a Zuroke, Nala Biafra. Nani Sabo. Yeah.